Ụmụaka ibe m. Ụbọchị taa, anyị ga-amụ etu esi agụ 1 to 10 n'asụsụ Igbo. Ị dịkwa nkwadebe maka nke a? Ngwa, soro m. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri. Ụmụ ọma, ụmụ ọma, unu na-eme ọfụma. Ngwa, ka anyị gụọ ya ọzọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. O doro m anya na ị mụtago etu esi agụ 1 to 10 n'asụsụ Igbo. Echezọkwana isonye anyị ụbọchị ọzọ ịmụtakwazi etu esi agụ 11 to 20 n'asụsụ Igbo. Ka ọ dị oge ọzọ. Emesịa!